Isi Akwu Dara n'ala edetụla aja. Written by Tony Ubesie. Okwu mmalite. Nwata riwe ihe taa arụ n'aka, olee aka ọ ga-eji tinye ọzọ n'ọnụ? Nwaanyị lelịa di ya, isi akpọọ ya nkụ, n'ihi na di nwe ụlọ bụ aka ogoli na-ehi n'isi. Maka na nwaanyị chụpụ di ya, isi eruo ya ala. Onye na-amaghị na ọ ga-echi ọzọ mechaa chie ọzọ, ọ chọwa ịgbanye eriri ọzọ ya, ọ gbaruo ya n'ikpere ụkwụ. Maka na ogoli riwe ọnụ, o kwuwe ọnụ, ma mbe fegharịchaa, ọ daara awọ. Ugo chaa chaa ma ugo ebe n'ebe, onye ugo bere n'isi bụ onye nwụrụ anwụ. Ugo rie awọ, mma ya arụọ, maka na isi akwụ dara n'ala edetụla aja. Ebe a ka m ga-ewetara gị ihe ọgụgụ podcast a n'isi njedebe n'ụbọchị taa. Chere m n'oge awa n'izuụka ọzọ. Daalụ. Ndewo onye ọma na-ege m ntị. Na podcast nke izuụka anyị ga-agụtọpụ isi nke mbụ n'akwụkwọ anyị na-agụ bụ Isi Akwu Dara n'ala. Site n'ụbọchị ahụ gawa n'ihu, obi adịla Ada mma na ihe ọzọ emeghị. O nweela nwoke na-ebu ya n'obi. Nke ka nke bụ nwa okorobịa hụrụ ya, gwa ya okwu ka onye hụrụ mmadụ n'anya. Ọ bụrụ na Ada bụ nwatakịrị, ọ gararị ịdị na-amari elu ka nwatakịrị nne ya kwere nkwa na ọ ga-azụtara ya akara. Nwoke na-amị amị, ụmụ nwoke na-amị amị n'aka ụmụ nwanyị. Onye na-ejisighị nke ya ike, ọ mịchapụ ya